ịma na ife a na-akpọ vision na onwe ndị bụ ọ bụ na ife ababe na nleji, if you never choke, if you never read, they no go understand ife a na-ekwu kedu. So na this thing na na-ekwu maka mmili, maka ibuga ife na mmili, if say you get vision, you go fit see the problem with living can. You go fit see the potential problem ebe ọ na-aga with leaving your one waterproof and your can of water for inside water. Your plastics, your non-biodegradable plastics. Ọ bụ na inwe vision, you have the problem. If anyị chọ bụ a nation of DBRs, every Igbo person na practice his spirituality, ma ọ na ọ bụ chi onwe na-agọ onwe ka mmụọ, na-agọ mmụọ niile si. That is the goal, because this is how we get Biafra, a functioning Biafra, where we dey create things as our potential. They maka I am more a nation of ndị nwe mmụọ. So now imagine in your community now, everybody wey dey n'ebe a na-agọ mmụọ, ndị niile a na-enu kọlụjianụ ka every ya mekwara mmụọ Good Friday ka ọ gịnị. So sọsọ nya kafa nwee nsọ. If I bụ na inwe nsọ daily, inwe nsọ gị bụ na you no fit chop something wey dey bad for your spirit. Sọsọ nya ka ndị ụka nwee nsọ, they no go chop meat, abi na fish, that is the rest of their life, they are fine. So all these people na-enu kọlụganụ n'ụka, everybody wee bụrụzi ọgọ mmụọ na-aga na mmiri na-achụ aja. So everybody now go come pack like 1,000 people a day, like 500 people every day. Yeah, na mmiri chụọ aja wee kposa waterproof and cans and white basins and white plates for inside water. No be to turn nne nwanyị to refuse dump. Ife nwa na ọka ya nọ na anụ wefu.